Before you back in the Kwam, I like me here, our brother Kuna, this video. Very, very educating and very, very enlightening. You gotta go. Yeah, about on Crusade and I mean Adoration Ministry. Crusade, upcoming Crusade, because we need for video, because fast forward yourself to Adoration Ground in Enugu State. Or you can search online and follow online. My name who could have got my attention here is that now. And the buy in our boss so it because when no that statement that is when you would this video from the beginning. Obolo na as like for example down do boom mother julo keja. Man hache buga ebuzo send delega koko oboze na ekwara abia his mother. The person before you send delega when we take your address and all those things. Is the maronya hana later around you one day measure mistake. Jeze bi ni linni. Mother present you when as waiter. Kuni butegi ni akone efechali go de shini mi apta sizaga na alosibu. But all of them are born murderers. Otago monster anchabu murderers and Igbo mother. So this our brother na kobana. Obolo go akili tezi telozi sigina alosi. Na alosi na achuka go na alosi na ewiwe. You will be angry seki mali himena. Mana people are finding it difficult maybe in the gathering of brethren. Ebi ya bịa kwa wele ọnụ gị kpepụta onwe gị ebi ya bịa wele ọnụ gị kwughachi ihe kwugo n'isi gị because in this hour one thing about Africa is that whether na ekwe eme ekwetero we are all connected by blood that na somebody ye ekwetele gị somebody somewhere ye ekwetele gị so it is your duty to ikwete na nke onye ọzọ kwete wit aka gị. That is why Hannah go from Bahasigi so what are they doing? They are putting you in the line even when you were not born yet. But you are in the loins of prophecy. So Hannah eating at the line. No mogi. So go akuda apatakwa eating a line without him here eating a line. It is now time for to speak. Saying actual kwam another kwam ya equator kwam ni hakwete na kwetenya. So it becomes a battle of altar versus altar. Go. So get this video. Abbiamo kangunu maka Crusade, Adoration Ministry, Crusade that is being hosted by Reverend Father Ejike Mbaka. Crusade is not business as usual. My team of this crusade, will also from 17th of December 2025. Ogana afioni umuchi Igbo ijinike. Ihe ọja na-atụ anya mamme. Ihe ọja na-atụ anya mamme o. Chianya ga-ekwe ka o mee o. Chianya ga-ekwe ka o mee. Ọnwụ ike na-atụ anya ka ị nwụọ. Ọnwụ ike na-atụ anya o. Ọnwụ ihere na-atụ anya ka ị nwụọ. Chianya ga-ekwe ka o mee. Chianya ga-ekwe ka o mee. Nsogbu na-atụ anya ka iwe o. Nsogbu na-atụ anya ka iwe o. Chianya ga-ekwe ka o menu. Chianya ga-ekwe ka o mee. Crusade therefore, ọ bụrụ na ịma ihe ị na-eme, through this crusade, God Almighty will sort you out. Emana nsogbu anyị bụ ndị Christians na dey wekebe is on seriousness. Anyị adị serious. Anyị adị focused. Ọkwa ifuru ndị a na-agwọ ọgwụ ka ha gbuo mmadụ. Ha bụ the most focused and the most serious people. Because they work with time. And everything about them is with timing. And once the time frame bidogo koba and they did not achieve it, they will pay back very, very heavily. So when they see you still being alive,
ma onwe ha na-edi igbu ha fụ gị ọ na-egwe ha igwe. Ọkwa ifu ndị a na-egbu mmadụ, ọkwa ifu ndị a na-etinye mmadụ poison na nri, ọkwa ifu ndị a na-edowe mmadụ ọkpụ ule, ọkwa ifu ndị a na-ese ndị mmadụ attack, ọkwa ifu ndị a na-eji maka mmadụ jee bedding ground jeje rahụ, ọkwa ifu ndị a na-eje na graveyard side jee mee incantation jee mee invocation, ọkwa ifu ndị a na-eje na mortuary jee gbarụ mmiri mortuary jee wee human pass wee jee gwọ ọgwụ wee saa arụ, ọkwa ifu ndị a ji picture mmadụ akpọgbu mmadụ, ọkwa ifu ndị a ji afa mmadụ akpọgbu mmadụ. Ha adị egwu egwu. I don't know why we Christians, I like sentiments. And Mamba the first day, Ngabia the second day. Crusade, I'm serious na the first day. Let me tell you, with any meeting, ndo court to host, any excuses. Any excuses, na any of their members are not present. Because if you are not present, one, not a serious offense, you will pay heavily. Number two, you don't even know that the zone will get anything at any moment. If you are not a presence, which means your communication of this your communication is very, very distant away from them. They might decide not to link you up. Why are they fighting to kill you? Because they do what? They don't want you to shine. They don't want God to establish that good thing, that star, that gift, that grace that has been developed in you. Maka ije na mmiri Anambra na mfu ihe ụmụaka na-achụ n'aja, ije na mmiri Nsụka, ije na mmiri Oji River, ije na mmiri Enugu Ezike, ibe na mmiri Nkanu, ịga na mmiri Abakaliki, ịga na mmiri Udi Abia State, ịga na mmiri Imo, ife ebe a na-achụ aja, ife ya na-akpọ seriousness, ọkwa ibu nnukwu, ndị ga-akwa nke obele, ndị ga-akpụta nne mmiri efi, kpụtali ya ebini, kpụtali ya ewu, nweta ọkụkọ were ji, were suwiti, were akwa, jụcha arụ, gọọ ọjị, si nne mmiri ya chewekwe ha, edowekwe ha, mee invocation, jee na Foursquare Road, chụọ aja, gba mkpọ naanị, mee lot of things, jekwekwe alụsị nkwa, maọbụ alụsị akwa. Man, you were opportunity that is being given to you for free. Okay, for the Bible in the book of Matthew, nne Jesu si ụmụazụ Jesu n'ihe ọbụla asị unu mee ya. Okay, man, ndị take that verse serious. Okay, from ndị a na-egbu mmadụ, ndị a na-achụ aja, ndị a believe that they are going back to their father's roots. Okay, from ndị ahụ, okay, from ndị anụ were agwụ, ndị a na-abụ ha yile akwa, ha ewere oji, yiri skirt white, yiri skirt black, ka akwa red n'isi, kacha nzu na anya na iru, na-eme amansi. Ewere ndị ka ndị a dị serious na-amụcha daily incense, na-arụsị aka, na-agbanwachi egbe. Mana anyị were chance, si na Imambia the first day. I want to notify you that the crusade will start properly on Wednesday, starting on Wednesday 17th with the day program. Thursday, na 18th, gazuike, ekpeche ekpere Wednesday ahụ, na gazuike o. Thursday is weekend. So tell me what will stop you from coming to Friday crusade. Imeche nke all night Friday. Na labo la maybe if you name Messia, olu mgbede Saturday, you still come back and join off the crusade again. To end it up on Sunday morning. And iwe na agwam na time adịrọ ọrụ gị. Mana ọ bụrụ na ya sị gị na gị bịa gbaga na arụsị na-ewekwa iwe na onye kweghị from time out the mama page shop gị that day. Come and pray your way out. Ndị ọjị mba agụbekwe, ndị na-etiri mmadụ ọgwụ na nri agụbekwe, ndị chọọ ka ịda agụbekwe, ndị chọọ ka marriage gị break, ndị chọọ ka ịhapụ ịnụ nwaanyị, ndị chọọ ka ịhapụ ịnụ di, ndị chọọ ka ịyawa arụ, ndị na-aplan isi ndị ga-ata aka agụbekwe. This is December program and you want to go back to village and you have made arrangements for a new car. You want to go and open your house. Tell me how you go successfully. Anu eniburo anu aneburo. It's not you believe on all those things. Not chigi na-echegi. Yes. Which God do you believe on? Chigi na-echegi. How many times have you talked to that your God? How many times have you consulted chigi na-echegi? Why can't you come and pray your way out? That is not choro ka asi na-ewe nwu ya nwu ma egbacha Christmas nọta. Maka ndị ori pịa, ndị ori pịọ, ndị onoko, ndị onobiribiri. Ga-eje ebe ọbụla eye unu nri unu eje, ebe ọbụla efu ụkwụ ịmanye,
Okpure okpa abashu ka dịkwa ire, stroke ka dịkwa ire, n'isi mgbaka ka dịkwa ire, ndị na-enye mmadụ nyepịa mmadụ liver na kidney ha ka nọkwa. And the thing ike na-aze na ụmụaka na-enyekwuzi ma nsi, ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa. They hate seeing you progressing more than them. They would like to bring you down by all means. So why are you wasting time? Why can't you join the crusade? Join the crusade. The theme is my season for what? Multiple miracles. A lot of miracles. Ewo onye na-achụ gị, onye ahụ dawa, ị na-achụ onye ahụ iweti ya, ewo onye na-achụ iweti ya. Ewo ndị na-plan for you, they will expose themselves. Ewo any spirit of death agbapụ n'isi gị, or to your family, or to nwunye gị, ụmụ gị, di gị, mama gị, papa gị, ụmụ nwanne gị, the thing will be back to sender. So why can't you come and join the crusade? Rap ịbịa kọba ogologo akọ ghụba aka n'ike sibe n'imi. Ịbịa crusade ị na-akpa nkata, ịbịa chọọchị ị na-akpa nkata, ị na-ata chewing gum. Ị na-ene onye yi ezigbo efe gafee na onye na-eyiri ezigbo efe gafee. Ị na-ene onye ha Chineke maazị onye n'ihe na-ebu onye isi. Ọ maka na ọ na-abịa agụrụ daadị egwu. Ọ maka na ọ na-ese daadị kamera. Ọ maka na a na-afịa n'iru altar. Ewe onye stọpụ ga-abịa n'iru altar. Altar adoration for all, for everybody. So come and pray yourself out. Come and pray your way out. Because in dodging bag with you, enemy. And your enemy, they have not gone to sleep. They are not asleep. They are watching you. They are watching your movement. Go abitola afia na Kotonu. Go abitola afia na Dubai. Go abitola pamoto na. Go abitola jemepo ono. Go abitola je banku. Je kuguisi wine. Je nuodi. Je wear foundation. Je show off the village. Let me tell you, anu enu iburu anu ana iburu. E were ebe belong. Oburu na ogwu aka ego gota onu gi. E ma do zo be dibia wanu. E bia kwa na onu uka abia oburu asere oburu ora ichiri ute bia. That's 1 hour, 2 hours you know in the presence of God and fortify yourself. A prayer of a righteous man availeth much. Come and pray your way out. For I know the Bible says that a prayerful child of God is a powerful child of God. But a prayerless child of God is a powerless child of God. Why can't you join prayer? Why can't you believe in power of prayer? Why can't you believe in the power of season of multiples of miracles? And God himself will meet you in the point of your need and use miracle to usher you into 2026. Be there and God bless.